ọkịta ka a na-eme ya na-akpọ tete Igbo kwenu tete Igbo kwenu Igbo rienu Igbo ṅụọnụ mmadụ enwere ihe a na-akpọ nkasi obi asị na-emewegbu ememe ahamara na-emewegbu ememe otu ka esi eme na ntị obi aṅụrị na-akpa m ihe na-egbu obi aṅụrị na otu wee bụrụ na ndị Igbo be anyị emesigo n'ikpeazụ na ngwụsị ya na ngwụsị ndị Igbo achọ nka ngwa unu na Chukwu kwukwere kwuo na onye ikpeazụ ngozi ikpeazụ a nọ na-ama mma ma dịkwa ukwuu afọ na ya nwa bụ onyinye nke Chukwu ga-enyere anyị nke ikpeazụ a ọ ga-ama mma ma dị ukwuu ebe onye Igbo kwetaziri na anị ntị ebe onye Igbo kwetaziri na ha apụtago n'ihe gbasara presidency a nwere ihe mmụta na ya yes ọ na-egosi na ihe anyị na-ekwu maka ndị Igbo na o nwere ndị na-anụ ya na Igbo na-anụ ya eziokwu o nyere m nkasi obi ndị Igbo atapụtagwo anyị achọgo na ntị ndị Igbo be anyị demeni ka anyị jezie ike ma ha ka anyị malụzie anyị bidogo dị game na Abuja ka ejezie dị game ha ka anyị tụgodie ya atụọ ma efozie na-atụrụ ya ha wee bụ na onwe ndị buru ya na wee jide na ihe na-enye m nkoropụ obi bụ na ọ na-abụ ejebe ịtụ vootu ndị be anyị eje na-agba bọọlụ sosi ya bụ ihe na-enye m nkoropụ obi mana abịago mfu na ikpeazụ a ebe ndị be anyị bụ onye Igbo mechara mekwu announcement na a ga-eme operation show me ya PVC a na-ekwu okwu ya dị anyị mkpa ijikwa ya n'aka na ntị ka anyị jidezie ya wee jebe ọ ya bụ the power unu vudu obi aṅụrị na-akpa m maka na na-edepụzi anya mfu ebe ndị Igbo na-eme advat jeni weta ya ịmụrụ anyị ji azụmahịa nọdụ zuru ego dị anyị n'aka anyị dị agbakọsị ibe ndị a mana ibukwa nke anyị bidoro ọga onye Igbo demen ndị Igbo ndị Igbo be anyị demen asị nka nkene unu ihe ji were ekene unu bụ na onye Igbo na-esizi ọnwụ ka eje weta PVC mgbagana ya na ntị ndị Igbo ha ebegokwela anya wee fụ na anyị nwabụ ndị Igbo na anyị ebegokwechi anyị chọziri nwetazie nwa bụ votas kaadị na mpat ka anyị jezie were ka anyị jezie tụọ ya ka amalụzie ihe ga-emenụ anyị ga-eji wee na-akpọpụtasịa ndị na-anwụsị anwụ bịa debesara anyị ndị na-anwụsị anwụ na-amasị ijiji ka ọ wee bụ mgba ka anyị jezie tụọ ya ka anyị mara ka ihe a na-emede ibe eweela anya wee fụ na anyị nwabụ ndị Igbo na ya adịgo njikere PVC wee kọ ọ bụrụ na afọ n'ọkọ ijezi ebe a na-agba votas kaadị ị ga-akwụgide ebe ahụ chieje maka agbara ya maka ha bụzi na ndị Igbo emeghị ya na iwu bụ na onye Igbo ọbụla ga-enwesị ya ka anyị malụzie ihe ha ga-eme unu echere anyị na-egwu egwu wee mee ya na iwu bụ na onye ọbụla ga-enwe ya ihe votas kaadị akọkwala ahụ o ruola na tọn anyị o ruola na saịdị anyị ewepụtagwa iru ka unu si wepụtara ya iru ọkọ mana ọ bụrụ na unu na-eje ọ dị Igbo adịgo redi na ama m ịghọta ọkọ anyị apụtago ije gbara ya ọkọ nkịta egwu ya na INEC afụrụ INEC afụrụ NEC-I afụrụ INEC afụrụ NT.I maka na ya adịgoro ya mmiri anyị apụtago mgbe bupụtazie ya ka anyị gbara ya ndị a ka anyị na unu mee ibe ego o ji abịa iro na-agwụ ụnụ afụrụ ndị a mana ka uche Chukwu mee ekene dịrị Chukwu rụkwa na votu aka ya tụọ kwado ara ọzọ anyị ama ndị ga-anwụ fọnụ ọ Chukwu ji na ndụ fọ ndị akpọpụtasị ka anyị mazie ndị ga-anwụ fọnụ ndị Igbo be anyị demeni nke unu ma eme unu dị mma aṅụ biya taa unu ka obi dị m onyere m obi ihe a ka anyị na-ejiri ime na ahụ anyị enupụta n'igwe kwena iwu obodo anyị enupụta n'igwe taa nye ndị ahụ onye ọbụla ozu ike anyị ekwechiri ka ihe wee dị mma na Naịjirịa ụnụnwa ma ọ bụ na ọ ya adị mana ike gwụ ijikwa ya n'aka PVC anyị jee ebe a na-akpọ ebe anyị ga-eje na onye anyị nwụrụ na otu mmadụ ka anyị nwee ara enwe pati otu mmadụ onye Igbo nwe otu mkpụrụ mmadụ ka ndị Igbo nwe otu mkpụ ndị Igbo ahụ ka anyị na-ekwu okwu ya n'ebe a ngwa ndewonu